103.5 Ogidi igwe na-ekwu okwu na-agbasa ụzọ gabaga anya enye anyị ihe anyị na-achọ ka anyị nụma na ntị anyị maka na gị na-agị ntị gbogbo ị na-eme mmadụ obi ụtọ nke oyibo na-agba entertainment omenala ka ị na-akpali elu nke oyibo na-akpọ kọlchọ ihe eji eme ọfụma omenala n'ime obi ụtọ bụ eji mara gị ebe ọ na-adị FM 103.5 Ogidi azụ m na-ọdụrọ ikwa ajọ na-azụ n'onwe onye redio eji mmanụ itule redio kegide 103.5 Ogidi ebe ọ na-adị FM ka inume ị chọrọ obodo ga-adịkwa oyi ma ị gegide anyị pawa Production.